foto me bi foto me oh bia ka mu ane poloi oru kutege ndo mai o bugari am massive and go the very below eso de ke bo gende magoma o karosi so mara bugari na ka ko bo ayi bi ezugbo gold na bra o biro mba di sisi la o se ke na ya cho ga ya de ko mo gan ya cho ga ya de ga le ma ya cho ga ya de ga bata gari ko buke na bi ya biara iku ga ma ni be de se yes bana furu ma ga ma yi bona e ma ko ma ra ga la la o dire bia to de bia me fita mo me ke pa so mo bia ba ra ma na kata Amazing. ma ko ma ne le bi ma ki ni yes ba mo mo bura ga da ni yes iku na mo ku e na ma ko ne su ka we na ri oga isi shi go za mi so you ti ye bo yere ise ana tal mo na so na ya business man ele ko ma zo na ge na ara ile ma na ya business man ile na ya tu bo ego agari ofu ga na kwa na Anambra State ma ya bu ke de crack ani de ke iwe mete na ya tori ko gara ya ngadanga daga no mo na ya le ibe na ebe ekenekwa m ụmụ Igbo ndị ọma njem ọ na-ekenekwa m ụlọ ọ ka bụkwa m nwa bụ onye nke gị agbara ọma ụlọ mmiri ọ bụ nwa bụ onye isi nchụaja na agbara ọma ọdịnala spiritual temple ọ na okwu mmụọ ka anyị nọ kịta okwu alụsị ka anyị nọ. I must keep on encouraging you. I must continue to encourage you. You must do the needful. The needful is that now that you are at home, ị ga-eje gụọ mmụọ. Ị ga-eje gụọ mmụọ so that ka aja gị ọfọ niile ị na-agọ ka o nwee ebe chanel ya. Today is afọ. Yesterday bụ orie. Anyị nọ n'okwu arụsị. Abịakwana m tata n'okwu arụsị tata bụ afọ. Ọ ndị mmụọ mere ife na-abịa achụ aja. I am going to call out on one person, but before then, m na-egosi unu ka the event si aga ka unu fụkwa ndị mmadụ a sị na ndị omenala afọ ndị ise lie ka ikirie yus mmụọ mere ife ọ ndị dị broke ndị ji sọsọ ọjị wee bịa n'iru mmụọ ọha nwa bịazi na-egbuzi anụ biko nu ụmụ Chineke ụmụ Chineke ụmụ Chineke kedu ife dị ife a? What is this? ife a bụ isi efi isi ewu na akpakuru ya ewu bụ ihe aka ebi ebidebi ya correct biko mepegodi ite a ka anyị fụ ya ife a bụ ihe ụmụ ọkwa arụsị na-eri ya correct kedu onye gburu ebi na onye gburu ogbu ebiri ya ogbu ebiri bịa bịa see ihe anyị na-eme kịta now we are trying to encourage our people. Ọdịnala Igbo bụ ụzọ ndụ, ọdịnala bụ ụzọ eziokwu. Onye ọbụla na-agọ mmụọ agọsi mmụọ ike ọ bụrụ ịgwọ ọgwụ ka ọ bụ ịgwọ ọgwụ ịgwọrọ ọgwụ thank you. Kedu ife mmụọ a merụ gị ji wee bịa kpụrụ ebi na ọkwa gị nwapụtara ebi na a na-akpụ isi ya mmụọ mere gị ihe ịyọ obi wee dị gị mma i wee bịa ka imezuo nkwa ikwere ya wee yọkwa ya ngọzi na gị n'afọ 2022 correct ị na-anụ ya una for this young man ndị YouTube una for this young man ọ sị na efi ka ọ ya egbuzi next na ọ bụrụzi ebini ka ọ ga-egbu maka na ihe ọ yọrọ mmụọ na mmụọ meli ya kwụsị ijide ego gị n'akpa akwesịna m ọgwụ ego unu ji echụba aja ngwa ya gazie maazị kedu onye gburu efi ọnọkwa ya pardon ọ pụrụ apụ okay correct m na-abịa ogbu efi ka m bịagodu ka m bịa sa na-agọma m nke mụ na ụwa baba awụsa ịwago ọjị agwago m nke mụ na m kọrọ n'ọwọrọ obo nwa n'ọjị niile a ka anyị taba ọjị Chigozie ọkwa ọkọ ka iji bịa ọkwa ọkụkọ ka iji bịa ka ị bịa mee align with mmụọ dịbe nna gị na mmanya
na ihe a dị ebe a ka iji bịa ọ ngwa gị na efi ka ị ga-akpụzi wee bụ ihe ekwu ya ọ ga-ekwe ọ bụ na mkpụrụ gị amụma kịta wee gwa gị sị gị na efi ka ị ga-ejizi wee bịa ihe ekweta maka na mmụọ ya shọtụ go up tie m ya n'ihu arụsị itiri m ya ịtụrụ m chalenji arụsị a mee elu gị majik ihe akpụta efi Chigozie tie m ya ọ bụ na ifuru moto nata tie m ya akpọ m eze nwaanyị si na m abụrụ eze nwaanyị unu afụrụ ọtụgo m chalenji n'ihu arụsị nna anyị wasigo ọjị ngwa mọkọfi uke nke a bụ ọjị Chigozie Efoke tụrụ m chalenji n'ihu gị na ọ bụ na itinye ya gbodogodo na ọ nataba next year na ọ ya akpụtara gị efi na ọ bụ na imeri ihe o bu n'obi na ọ ya akpụta gị ebi mana ọ bụ na itinye ya gbodogodo na ọ ya akpụta efi ugwu ọjị a na-etinye gị na bọọkụ mụnwa ya etiri gị ọjị a na-etinyere gị na bọọkụ ụta ka ihe ọma ego ga na-abịa Chigozie n'aka ga-abụ ọkpụrụkpụ ọ bụrụ na omehọ ọ bụrụ na ụta nsi kwuo ya na omehọ Chigozie akpọọ m eze nwaanyị azana akpọọ m eze nwaanyị si na onye a amara ebe o si bido ọrụ otu nkwuri ọ ya ebukwa ụzọ ta nke m bifo ọta nke gị ngwa ka anyị nwa n'ezie nna anyị ngwa ose etigo kpofute ọjịjọ si hafụ ya na tri ebe ahụ n'okwu agwụgo ọkwa ọjị ite ọka ịwara correct ngwa ihe nye m eze nwaanyị ọjị ihe gị eze nwaanyị nyezie onye gọrọ ọfọ ọjị highlifeng.com. Okay. Now, ụmụ Igbo ekenekwa m unu ihe m na-achọ ịkọwara unu ebe anyị nwere ihe ọzọ na-abụrụ ihe m chọrọ ịkọwara unu bụ uru ọ dị ịchụ aja aja a na-achụ achụ ifere aja a na-achụ ọ na-abụ nna agwa unu na aja na-ebupụ ọnwụ aja na-emepe ụzọ ọjụ unu ka drama ka nna act ọ bụrụ drama I have tested and I have seen ihe aja nwere ike ime achọrọ m ka unu kirie this boy ọfụma because 2023 Chigozie ka afọ irugo ọfụma 2023 ị ka ga-anọ n'anya gị na-abụ mfidokwa this boy ifu ihe na-eme ịghọtago ịgodo mụ amaka ịchụ aja amaka aja na-emepe ụzọ biko weta kọp ka gbaa mmụọ mmanya ka egbu anụ ụnụ afọ yut ọ bụrụ nsusu ọdịnala Igbo ga-adịrịrị ọdịnala Igbo ga-adịrịrị anyị abalụ nwanne m correct anyị abalụ gị nwanne m correct mana eziokwu chọrọ ego ọcha agwere ọ nnekwa arụsị ka a na-agwa gị ya mana eziokwu ọ na-achata leenụ ụmụ nwa ndị mmụọ na-emeri ihe ndị mmụọ na-emeri ha na-adị happy highest currency 1,000 naira. Na-abatara nkwọcha anya nwa jikwa nsu na-ego cheru ịchọrọ itinye ego ebe ahụ highest currency mpenye ego ọ bụ ka anyị ga ọ gbasara mụ sịrị ama oji 1,000 naira n'otu dosia cheru ihe agwa ya kịta si ya ụgwọ nkọfịa
n'iji ego a wee na-ayọ ya the highest currency of this country in bundle. N'akọla ịkpaka. Ngwa maka ọbịa. Asị m N'ọbụgo bụ Chigozie ma. ọ bụ mmụọ bụ Chigozie nwa efoge. Ya na-ekwu maka n'ọbụgo agbago. Asị m ụdị 1000 ma mụ atọ bụrụ ya 500 n'elu. Gozigoro 1000. Gozu asị m ụdị 1000 mụ atọ bụrụ ya ego. 15. Mụ atọ na mmụọ na-atọ gị challenge gị taa. Ya mụ gị na mmụọ ya emekarị ihe onye m kwuru. Arụsị atụ gị challenge. Mụ atọ gị challenge asị ụdị 1000 atọ bụọ ya ego n'elu. Onye aka mesi emere emekwara gị ama mbịa ọzọ. Ise. Nwatakịrị gosi ebe a. Correct. Nwatakịrị tụrụ arụsị challenge. Jee tụọ arụsị be nna gị challenge, man. Can you see what I am saying? Ya ga-atụ mmụọ dị be nna gị challenge. Yes. Nwana anyị lekwa ekwu pakwa ọkụ ahụ. N'ịmakọba na ha bụ mmụọ ji eche. O ji ụkwụ ọkụ na ọbụrụ mmanya dị iche. Sina ya bịakwara be ego n'omekwe mme. Ya bụ ihe. Ise. Ego nwe nkwụ ọkụ. Enwekwa onye iro ma nwaanyị onye iro ma edo ma ọ bụ edo ma. Ya ka abụ Chigozie ama ebe oke nọchukwu. Anya ma ebe. Ise. Ihe Hausa live. Chigozie land. Ọsụla life bụ ntị. Ọlọmọ edere ebe ala oyibo. Megịla abụ n'ibe na-abụ na-esusu. Enye m abụ Chigozie ama ebe oke. Bọntụ ya na-ezinụlọ ya ga ya shọpọ. Otu nwoke ntụ nwaanyị. Onye ntụ na-akpata ego. I am just doing this to encourage you. I am just making this video to encourage you. I just want to encourage you, nothing more. Isi Chigozie ama ebe oke. Enye akpata bụ ego ọbụla ọtọ ma ya nwee mmadụ bụ oke na ya. Enye apara shi ekwe na ya. Enye akwa neti. Chebe na ya chebe na ya chebe ikwu na ibe ya. Ya bụ na ya nrata na ya agosibe na ọnya bụ chi. The man of life, ma bụ chi ede ya. Ga ya dara ọzọ. Nke ọkụkọ ọnụ ga-abụ ebe gbogbo na-egbu m ọnwa. Ọkụkọ ọnụ ma ọ mụrụ gabi ibu ọkụkọ ya ọkpala ma ha sịgụla ọbụ ọkpọ ya ebe imemere nyere ya ama bụ Chigozie wee boke na ahịa ọkụ ime mụrụ ya na ọ ma ha na bụ pọtị na ihe na-ege pọtị mana ego ma bụkwa mabochi ukesi na emego pọtị n'ibu ka iji bụrụ ụbọchị uzie ọchị ruguje eri ejije eri ejije na ọbụ ibe ọdị ọ sị na nye egbuere gị ọkụkọ ọnụ gwere mmanụ matitere na nye egbuere gị ọkụkọ ọnụ taa na ọkụkọ ma na nye ama bụ Chigozie na-ekwu sikiri ime na aba bịa je kwa ime mere ihe enwe na-arị ọkụ ya na-arị ọkụ ụgba ime mere ihe na ya pari ke pare shu pare bịa ụlọ bịara Ogbuefi ka mụ na gị na-agbọfụ. I'm just trying to encourage our youth. You know, I'm trying to encourage people. I'm trying to encourage our people. Maka gịnị ndị mmadụ na-eche na ihe m nọ kịta YouTube live. Ndị mmadụ na-eche na ọdịnala Igbo bụ ịgwọ ọgwụ. Ndị mmadụ na-eche na the only way to survive bụ site n'ime gịnị n'ime ha na-akpọ oke ite. You understand? Iji ejiri mmadụ ibe ha wee chụọ aja.
but I'm trying to make our people to understand na o nwere ife ka ebunye mmadụ ike n'ụwa ka alụsị. I am trying to make our people to understand na o nwere ife na-agbalụ mmadụ ọgụ n'ụwa ka alụsị. Ọ bụrụ na mmadụ chọba gị okwu na alụsị ka ị ya agbakwuru okwu olu gị ọnụ gị, ọ bụ nne kedu ife eji etu gị ogbu efi? Ndị Igbo mụrụ m ekene m unu. Ekene m enu kene ana, kene ndị m kene ndị kenekwa eze nwaanyị. Ndewo. Anaghị aghọta ya n'anya. Ya ma alụ gị mma. Ana m ekenye wee na-asị unu ife eji etu ụmụ ife a na-etu ụmụ ogbu efi ogbu ọgụ. Na-eme ife ike ike. Ọ bụrụ na itinye omenala Igbo akwadoro ike ite. Omenala Igbo akwadoro igbu mmadụ ibe gị. Omenala Igbo akwadoro ịfụ mmadụ ibe gị ụfụ anya. Omenala Igbo akwadoro ime ife ọjọọ dị iche iche. Omenala Igbo kwụrụ aka gị ọtọ. Mana ndị mmadụ aghọtaghị ya, a na-eme ya n'ụzọ ọzọ. Mana si ọ bụrụ na ịghọta ebe isi, ịghọta ọdịnala, ịghọta ife ndị bekee na-akpọ roots, ghọta omenala Igbo baalụ gị, ghọta ife ị na-achọ. So ife m na-agwa ụmụ ntorobịa na ụmụ agbọghọbịa na-eto eto ka onye ọbụla mara ebe o si, ka onye ọbụla mara ebe o si bịa ụwa, ka onye ọbụla mara ọdịnala ya, ka onye ọbụla mara ntọala ya. A sị na ogologo okwu adịrọ n'ụka mgbede. So ogologo okwu adịrọ ebe a, ife mma bụ nke onye na-eme ya megịnị ya bagharịa. O nwere mgbe m ji asị gị eje n'ụka, nwere mgbe m ji asị gị bụgbube mmadụ, mana nke onye na-eme ya kwụba aka ya ọtọ. Anaghị akpọ ekwensu ebe a, ife a na-akpọ bụ Chukwu ka a na-akpọ ebe a. Mana ife ịmala a sị na ikwu amara ibe eme gịnị ibe ezie, maka ụfọdụ nọ out of ignorance. A sị akwụkwọ nsọ sị my people are dying out of ignorance. Ife na-eme n'omenala, ụfọdụ na-anwụ ha amaghị ihe na-eme ha, ụfọdụ na-anwụ ha amaghị ebe o si bịa. Mana ihe na-agwa ndị Igbo mụrụ mụ bụ onye ọbụla na-achị ya azụ mebe omenala, onye ọbụla na-achị ya azụ mara ebe o si bịa ụwa, n'omenala dị ụsọ, mara ebe o si bịa, mara onye na-arịa awọ na ọtọ ka ọ dị ụtọ. Ọ bụrụ na ife omenala ka esi gbuo ewu onye ọbụla na-ata, a sị na orizuo ka iwe eme gịnị iwu ana. Ekpere m na-ekpere eze nwaanyị bụ na ọ ga-adị ka echi, maka na echi anaghị agwụ agwụ. Ndị mmiri ndụ azụ mmiri ata na azụ onye arụ ogologo ndụ na-enyekwa ya arụ isi ike, mana ọ na-ahịa ka usi afụla anyị ụzọ, maka na ọ na ntị ya ka usi ezi anyị ụzọ wee na-ezi anyị. Ife m na-ekpekere ekpere nwoke dịrị nwaanyị dịrị eze nwaanyị ekene ngo ya gazielu gị papa. Mana aka nwere m ajụjụ, kedu ife eji akpọ gị ogbu efi? Ife eji akpọ m ogbu efi bụ na egburu m ndị na-emere m ife, mmụọ na-emere m ife apụta mfe efi. Ị ya dị ogologo ndụ wee gbuo ọrụfa wee kene efe kafa si edu m na-abata. ọ ya abalụ gị. Ụfọdụ na-anwụ, ọ bụrụ na fa abụghị ezigbo, na fa abụghị ajọ mmadụ, ọ bụrụ na m abụghị ezigbo mmadụ, mana ndị nna nna anyị fa na-edu m erucha m edubatakwa m. Ọ ya abalụ gị. Wee na-erutukwa afọ, so wee sị ka m were efi wee mee gịnị wee kene efe a. So ọ ya abalụ gị. Ị ka ga-egbu ọzọ, gbukwasa ị na-agba moto na-anụ ụlọ. Ise ndewo ya gazie. Ụmụ Igbo nwa ndị ọma njem ọnụ. I am just trying to encourage you, nothing more, nothing less. I'm just trying to bịa papa ugwu bịa papa ugwu bịa nini dịrị ịgwa anyị ife alụsị a na-emerụ gị. I just want to encourage you, nothing more and nothing less. Achọrọ m ka ihe agwara gị okwu ihe na-ejeru gị ozi ọ ya abara gị ezi nwaanyị mpụ ugwu nwanne m ịnọ live. Anyị nọ ugwu na-emere anyị, ugwu bụ ịkarịka, ugwu bụ odogwu. Correct. Agba izu agbagharịa. Correct. Ọ karịrị egwu. Anọ m na YouTube live kịta. Achọrọ m ịkọwatala ụmụ Igbo mkpa ọ dị bụ mmadụ ịchụkwa mmụọ dị na be nna ya, maọkwa na ikwu nne ya, mmadụ ịgodo mmụọ. Ịghọtago? Achọrọ m ime ka ha malụ na onye natara Disemba kwesịrị ime gị n'ijeje pay homage to arụsị dị be nna ya ma ọ ikwu nne ya. O nwere ọtụtụ ihe mbọsị, o nwere the first time m matalụ gị n'ọnụ arụsị a, o nwere ihe ị na-akọwa arụsị a mesiri gị. Ịma na ndị mmadụ filiri na mmadụ ịgodo mmụọ bụ ego ọkwa ya, mana ndụ bụ isi akụ. Ọ wụ eziokwu ka ọ bụrụ ya?
gwake na anyị ihe mmụọ na-emelụ gị mpa maka na ama m na ị na-abịa morning mass ebe ọkwa ị na-agbafe ebe ma abịa ebe a every morning mfụ gị nsị gị jebego morning mass ngwa nụnụ correct ugwu bụ odogwu correct ugwu bugoro nke m mere mfụnanya correct mgbe agụụ na-agụ m correct nne nwere ikwu na ibe ọ na-abụ mgbagharịsị o nwere gasị m na-erie mana m bịa na bụ ugwu asị m na ya na ugwu bụ odogwu mere m ihe mbụ ugwu ka ọ na-abụ mgbakwute na ohere ya ọsị m na agụ ama ngụ m agụ ama ngụ ụmụ m correct ugwu zuru m nri zụọ m efe zụọ m ụtụtụ zụọ m mgbede abalị correct onye m ego onye m nri nye m anụ nye m ife niile m na-eri nnata na obi m na na-asị ọgịnị correct gaa na ugwu eme m ihe mbọ correct mana ihe nna m gwara m ka m ji ebelive n'ugwu na-eme na nna m jere ka ọ nọ na last end ya kpọọ m sị m nwa ya sị m uche sị m na ogbonye bụ ugwu amụkọchi uke na ogbonye na-ajụ ajụ ụlọ gị sị m n'ụwa chụwa m ọsọ mgbakụta ogbonye ị nụrụ ya kịta wee gbakwute ụwa chụọ gị gbakwuru mmụọ mgbe ọ na-agwa m ife a na-eche m nọọ mmadụ nwere ụlọ ebe obi mana ka ọ na-agwa m ihe anyị na-afụ onye yi white ka onye a correct nke afọ ọnụ ọcha ene mmụọ afọ ọnụ ọcha onye yi white ka onye a ka m sa afụ ya mgbe my father na-agwa m ya bata emechara m onye dute emebe bụ onye ụmụ ọfịa oji duru m dute ebe ihe na-afụ bụ mkpume si ya ugwu amụkọchi ọsị m wee fụ ndị agadi na ndị okenye ka ha na-akụ ụtara ji ute ọkụ mmadụ onye na-ejizi ọkụ abịa n'ọnụ ugwu ute obele mmanya obele maazị wee bịa ka m lipụ ọsọ ojibi jide m sị m bịa na ada ajụ ihe bịa n'ugwu correct wee tụkwara ya wee kụba egwusi n'iberisie since that day mmata ugwu ihe ndị agwara gị m na ugwu na-emere m mgbe a chụrụ m n'ọrụ ugwu zoro m for 5 months before na nwanne m ihe etigburu m mkpọrọ ya o wee goro m n'ukorokoro machine ọ ka ga-abarụ gị bọsị afọ bọsị nkwọ bọsị eke bọsị orie 2022 ọ ya abalụ gị eze akata anyị eze akata anyị ugwu ihe mere m buru ibu ihe o mere m o nwere ihe ọzọ anyị na-eme ebe a onye nepụ anya ọ dịka gasị na wedin ka a na-eme ọ dịka ya sị na nkwụ ka a na-agba ma anụ alụsị ka a nọ n'ihu ya biko ka ihe ị nwere ikwu maka mmụọ na ụmụnne m ụmụ Igbo niile ọ maka mmụọ a na-akpọ ugwu amụkọchi uke oke mmọnwụ bụ ihe a ghọtago nke abụọ ihe ka eje ka ọ ka akọba ihe a ma ọ nonsens ya mmụọ oke mmọnwụ ghọtago na-emere onye ọbụla ihe ọ bụrụ sọsọ ndị vileji a weta the whole Nigerian ntị ọ na-iji okwukwe bịa ọ ga-emere gị ihe niile ị chọrọ mere gị emekwere gị mma ghọtago so ọ ihe ọlụ ya bụ ihe a so ihe ọ nọ na-agbapụta ụmụ ya nọ n'ezi ebe ọ bụ na ụmụ ya nọ n'ezi ọ na-azọ ha azọsi ya ike nsọ ọ na ikwe n'ọnụ so onye a bụ ihe ọ na-eme ndị a niile efụchara ebe ahụ ndị o binyere ike ndị bịa kwee ya nkwa ka biznes ya gaba. Are you saying it? Ọ dị ka a na-agba nkwụ. A lot of people na-agba nkwụ mana ha nwere ụdị crowd ha enwere tata n'ọnụ arụsị a. Ihe a bụ ndị kụrụ ụta wee bịa. A lot of people na-abịa ebe a bụ ndị ji naanị ọchị just kola nut wee bịa ebe a wee yọọ ihe ọma na-eme. A na-asị n'ọgwụ mana ọ bụrụ ọgwụ. I just want to encourage you, like I said before, nothing more, nothing less. Biko kiti nọ n'ụlọ jee gọba mmụọ chụba aja ụzọ na-emepe. Oke ite ahụ ị na-eji itinye aka wepụ aka enwe n'ofe tupu ọwa aka mmadụ. Kpaa na na-akpa n'ọfọ gọdo mmụọ gị na ha so ụzọ wee ike na-aga. Ihe m ji eteki this video, ihe ifuru m nke m bịara yesterday na nke m bịara tata wu ndị dị connected to me bịara yọọ m ka m soro ha wee bịa. Anaghị m abịa ebe a everyday. Maazị Innocent Maduka si ndewo. Anaghị m abịa ebe a everyday.
ọ bụrụ na ọ ka m bịawa ebe a ma ọ ka m bịa take away record of what is happening here isi ya agbawa gị. But I just want to encourage you, like I said before, ọ bụrụ ịgwọ ọgwụ, ọ bụrụ inye nsị, ọ bụrụ igwu wayo, mmụọ solu gị ọ ya enye gị ego ya eji gị ahụ oyi, ego ọ ga-abụ ị na-eri nwee joy, ego ọ ga-abụ ị na-eri nwee happiness, o wee baalụ gị. Aka chọrọ m igosi unu youths like you, ndị ihe ọma na-adị mma, ndị ihe ọma na-adị mma ebe ha nọ, ebe ha na-agọdo mmụọ, a na-eme ụtọ dịka movie. Ịma na ndị ụka na-abụ ndị ụka na-ekpe ekpere, a na-etisheri babababababa eche n'ebe a ka o bere. No, nke anyị as long as na iji ihe mmụọ na-eri, mmụọ ga-ege ntị n'ọnụ, ọ na-eme ihe ị gwara ya mebe, ụzọ ga na-aga. Onye pụta sị na ị gwọrọ ọgwụ ego, mana ị gwọrọ ọgwụ ego ihe ọbụla. All youths like you, ịdịrị ụmụaka bụ ndị WhatsApp ya men, ha mechaa ya ụta na-ebunye ha akpa nwa onye ọcha na-ebu n'ana, ọ dịka ọ bụ ọgwụ. Gị nwa na-achọ onye na-alụ ọkụ na kii, na-achọ onye na-alụ ọkụ na kii. Gị nwa na-achọ onye na-agwọrọ ọgwụ ego, ị na-achọ onye na-agwọrọ ọgwụ ego. Saa okay. This one now blood. This one now, ote hụrụ nke a blood dị na ezigbo ọgwụ ka ọ tọnụgoro, ihe abụrọzi nzu, nke abụrọzi edo. So dosi ebe ahụ. Ọ bụrụ na ndị led iji ya wee gbuo onye ọbụla n'ebe ahụ, were ya gbuo onye ọbụla. Ọ bụrụ na mmadụ dọrọ led ya dịbazikwa. Nwa na onwe m chọrọ igo moto ụgwọ Amokọfịa, ezigbo moto. Moto ndị mmiri, okoro moto. Anyị nwere ihe ọcha ezigbo ndị Anambra na-esi ukwu were aba. Ụmụ Igbo ekene m na unu ka ọ dịbazie, mana afọ kịta mee ihe ị kwesịrị ime ka ụzọ gị nwee ike wee gaa. Ya gazie.